The theme is time and weather. Time and weather. Okay, so if this is your first time, no, welcome. Ahambo Ijoma onye na-ewetara gị nkụzi Igbo. If you've been here, dalụ for being here. Okay, so these are the things I need to get made on this one. Altogether I had the 20 iri abụọ. Gịnị na-akụ? Elekere ise. Ghọtara? Okay, gịnị na-akụ? What's the time? Elekere ise or elekere whatever it is. Elekere iri, elekere abụọ. Now, anyị chọrọ ịma ọ bụ nke ụtụtụ ka ọ bụ nke mgbede. Is it the morning? Is it night? Which 5 o'clock is this one? Elekere ise nke ụtụtụ. Ụtụtụ bụ gịnị? Morning, daalụ. So 5 a.m. Elekere ise nke ụtụtụ. Elekere ise nke mgbede. Mgbede bụ gịnị? p.m. daalụ, evening. Elekere ise nke mgbede, 5 p.m. Kedu mgbe ị ga-abịa? When are you coming? When will you come? So remember the theme was time and weather. So kedu mgbe is when, together. Mgbe was time, kedu what time? Kedu mgbe ị ga-abịa? Some people might say kedu oge ị ga-abịa. That's also correct. Oge wụkwa time. Kedu oge ị ga-abịa? Kedu mgbe ị ga-abịa? Ị ga-abịa taa. M ga-abịa taa. Gịnị bụ taa? Today, yes. M ga-abịa taa. I will come today. M ga-abịa echi. Gịnị bụ echi? Tomorrow. M ga-abịa echi, daalụ. M ga-abịa n'izuụka na-abịa. Izuụka na-abịa. Gịnị bụ izuụka na-abịa? Izuụka bụ week. Izuụka, week. Na-abịa, coming. So coming week. So m ga-abịa n'izuụka na-abịa bụ gịnị? I will come next week. Nụla, so izuụka na-abịa bụ next week. Ọnwa na-abịa next month or coming month, because ọnwa bụ gịnị? Month. Ọnwa bụkwa moon. So ọnwa na-abịa next month. Afọ na-abịa next year. Afọ bụ year. Afọ na-abịa coming year, next year. There's another video made about time. M ga-etinye link ya n'okpuru. So there you also see things like last year, last week, and all that. Kedu ebe ị gara ụnyaahụ? Kedu ebe? Where? Kedu ebe? Where? Where did you go yesterday? Ụnyaahụ bụ yesterday, daalụ. M gara ahịa. Gịnị bụ ahịa? Shops, thank you, or market. M gara ahịa. So kedu ebe ị gara ụnyaahụ? Ụnyaahụ bụ yesterday. Yesterday bụkwa echi gara aga. So that can be yesterday too. Echi gara aga. M gara ahịa. Kedu ihe ị chọrọ iri n'ehihie? Gịnị ka ọ pụtara? What do you want to eat in the afternoon, daalụ? Ehihie bụ gịnị? Afternoon. M chọrọ iri garị na ofe ọha. M chọrọ iri garị na ofe ọha. I want to eat garị and ọha soup. So kedu ihe ị chọrọ iri? This is how to ask, what do you want to eat? So you can just put what time. Kedu ihe ị chọrọ iri n'ụtụtụ? Kedu ihe ị chọrọ iri na mgbede? Kedu ihe ị chọrọ iri echi? What do you want to eat tomorrow? Okay? M chọrọ iri garị na ofe ọha. Kedu ihe ị riri n'ụtụtụ? M riri achịcha. What did you eat in the morning? Kedu ihe ị riri n'ụtụtụ? M riri achịcha. M riri achịcha. Kedu ka ihu igwe dị? Ihu igwe bụ weather. Together those two words bụ weather. Ihu igwe. Ihu igwe. Kedu ka ihu igwe dị? How is the weather? Anwụ na-acha. Sunny. Sunny, daalụ. Anwụ bụ sun. Anwụ bụ sun. Sun bụkwa also anyanwụ. Kedu ka ihu igwe dị? Well done, ọ bụ na e kwuru na mmiri na-ezo. Mmiri na-ezo. Mmiri bụ water. So mmiri na-ezo means it's raining. Mmiri na-ezo. Daalụ rinne, daalụ. So go over the video and just learn. Again, the theme that we've done is time and weather. Daalụ rinne, and we've done 20 phrases today. So we're up to 90. We just got 10 more to do another day to make it up to 100. Now I want to invite you to Learn Igbo workshop for adults.
It's happening from Tuesday next week. 3-day workshop. You don't want to miss it. Okay, we're going to be talking about how to maximize your time, how to use your time effectively, how to get conversationally fluent, and how to achieve your speaking goals. You also learn how to do some basic conjugation of verbs, have some time to actually practice your speaking. Looking forward to seeing you. Anyị ga-ahụ ka ọ dị. Ọ na-asụkwa Igbo ka ọ dị.